Give ana slippers ana form ya yo la yo ana piga no pidisi pidisi give ana broka sim no what's gonna touch him but we him no get bra kwen chief ibrele mo go brele ihe odo give ana broka chief ebe ari ya mak emem romance o chine mega no hapa kwa na ahụ niile kelie m gị some no chief because onye furu ka nwanne na-ebe akwa oge na ifo m na-eru uju ka ihe meziri nụ uju hamaka onye furu ka nwanne na-eru uju nwa mangwa ga na uju ka m uju mmiri ka gbasara ahụ uju na mmiri ka uju m is it your uju? Why would you do some way? If I come to was not made a house, what him get give back one no. Get the round and home. Not cheap up from no chief for come, shut the car. It's him now. I won't do. I said, I hope get our high lot. I would made it. On your got here, on your better upon I would on your me. Yeah, walk on your son. It was only like a dear, no, yeah, this keep on with the clown. On your one on your what are you on your home? It's a back while you do that. You go to there and a leggy, lay about for every 2 now. Now go get in us to call them. I catch it, oh, Johnny, I can't be Sam. You never got a hammer, no view. Them back, I go that, but my dad, I'm not a friend. Oh, you won't go better, no. Managing Hodger. Why so one over? Yeah, one don't saw that very alone, wouldn't the miss. Elela Hanya home, and we mo. You won't name what atom, my for their sin and in them. I will take issue or I will take. As I, my mamma here, call Reverend, Reverend Felicia Neck, Reverend Mrs. Felicia Neck, our pastor, when the church more than. I'm gonna come back 2008. Yeah. He actually give him with all memorial there. Memorial, the only high got you. It's so memorial. Memorial! Because the memorial. Oh, memorial. Memorial can happen. All the memorial. My memorial, my memorial. Hanau, real, Andrea. Can go question a real, come question a real. One boom or Yamatari Emperor. Memorial na memorial owo ti memorial lo mi high gat wa yin wonu no ke tawa hu taga hu zogo mo chum wa ya agbabiri wo ga so maazu o mo ya telitele no kabute ego
Chineke chote meghele ha ụzọ ndị niile na-eche na ụmụazụ a ga-anwụsị ya mee ha disappointing ha niile ote ka ha gbakọrọ sị mba na a ga-eme nne ha memorial na a ga-eme nne ha memorial gị hụ ga eguzowere nwaanyị ma na sambọọdụ ote ya kwụrụ gị hụkwanye ya gị gafee ote gị ile anya gị mara na ọwụ reverend ọwụdo ọnwụ ndị mmejọ ndị a ga-awụ mmanụ nwụọ gị lelie gị na-ahụ obituary ma gị na-ahụ transition onye nke ewu transition in glory ọwụ ihe ọ transit ọtaderi ihe ọ tara wụ glory transition in glory ọ ihe ọ tara tawa na ọta transition ma ọta ma agakwana ya na alaeze eche mbagara n'ime mmụọ gachịkwala onwe m jọ ndị eluigwe ajụjụ ha akọọla m sị nwaanyị ma nọ n'aka anyị na-agba alaeze mgburugburu etu ka ọ nọ yiri uwe ndị pastọ ya na-agahụga alaeze atụ ụtọ m ga-agba ngụwa na 5th of April 5th of April ọ akwa m ga-ebe mgbe chọọ ihe m nọ nga na-atụle uche otu m ga-esi ebe 5th of April ka ụwa niile ga-agbakọta eme nwaanyị ma memorial service nnukwu akịka nke agafeghị m ọba na vileji ha ebe n'ọba ebe a ga na-eme ihe na nke ns eze olu gafeta ote gị hụ nama eguzochina nama ha chakaga n'elu nama asụ nama a ga-egbutecha akpara isi ote ka eji Dangote trela buga na akpara isi ịdị asị ihe a ga-eji eme anyị 7 ihe a ga-enye ndị mmadụ isi ọwụ onye bịa ibe akwa beliteta akwa gị gbagote bigo tomato ama agakwa aga mma agakwa onye ka iji nwanyị ekwu dịka ịgwa m nwanyị na-eme gị na mma aga nụ na anyị kwesịrị ịga ịgaga na nne gị onwere ka nna gị onwere ịgacha onye me nwere na-eme onye ọwụ ebe ihe agbabe ha ka gị nwedị shem nwekwara ihu na ndụ ebe ọla mmanụ nwụrụ gị kọrọ ọfa biuti ụmụaka ekwu ori n'ozu gị ka ọ nụrụ ị ga-agale oke nwaanyị emere gị inviteshọn nwa mgbe akpọrọ ha gosi na ọnwa onye mmejọ na onye ọbụla wụ akwụna ma ndị na-esi mgba na ara na ahụ ha bịawa berial akpọrọ m anya n'ime m hụ na enwedị m atọm of sin sị mụ bịa reprezentọ ndị nsọ si Imo steeti abịachazi mmega hụkwụ ahụ maka Chineke ebe akwago otu mbe wara na-agbanụ nwa gakwa ụzọ ọga ụmụachi bego nọ na-aga etulu dị ihe gaja uberial onye ọda ọgwụgwọ onwụrụ ka ọ nne gị onwụrụ ịnụ ka moto ịgacha maka ndụ mbụ gara elikwe ahụ na ndụ kama lọ mapịa gị anyị ọ bụ ihe ejiri lebedị dị nwoke ngara gabilalo ụmụachi bego gacha blọk rosiri aga chọọchị ruo onwe ha rukpujo n'ime ọbara nwa atụrụ gị gwezara onwe gị ote ruo onwe gị nyere uwe ozu ebe ọla ịnụrụ nwa na nwụrụ gị bute ụzọ ị ga-aga nwa ahụ yọgọ yọgọ ka ọnwa ọkwa kpurukpuru ikpe gbara ji buru n'isi ndị mbụ ele ahịa kamalọ mapịakwala m gị anya ozukwele emekwe gị ihe ọjọọ na emelukwe gị ihe ọjọọ onye nwe nga enwe nye na ebe akwa emelukwe gị ihe ọjọọ ekwesịrị m ịga nụ nna akwa na mbere ngapụ ngwa chingapụ oge were singapụ mbere m akwa panga ị na-eso ụka ọka agbọbịa gburu ụka agbọbịa gbagha anụ ụkwụ oke esiri ekpukpukwu oke wepụ ya aka n'ahụ nwa ahụ dị grade ị ga-abịa isi ụkwụ ụka bịa isijitụrụ ụmụazị nne ha nwụrụ nụ na ụmụazị na-etota na-eche ejekarala onwe ha ga-eso m iso m agaji wara na-agbanụ onye ọ na-adịghị anya ahụ mmadụ onye ọwụ isi ọ dị ekpuo ya Chineke kpọọ gị ọkụ kamalụ mapịakwa gị anyị ị na-agakwa beri ya kedu akwa m nọ ngwa ugbo ebe m na m akwa na-achọ ka mbega akwa bepere Felicia, Reverend Felicio, Ifelie le gaweli we Felicia nem, Ifelie, Felielo, Nemri agula. Nebo tim gi sema. Hey, mini aklom na nye beri alam. Oga akpota 5th of April. Ihe m ga-eri esiwe ụtọ m a na-eri tọọtọ ebuka ọmụnagọ